Ee, ọ bụ eziokwu na ihe anyị na-anụ mgbe niile bụ onye mejọrọ ya gbaghara, onye mejọrọ ya gbaghara, nweekwe n'obi mgbaghara. Ka m jikene, gị nwa bụ onye obi akpọ, onye a na-ama ụma emegide ndị ọzọ maka na ịbụ eze onye agwana m. Gee m ntị ka m gwa gị. Ọ bụ ọ bụrụ m ka eji ebe nkịta ọdụdụ. Nke a pụtara na onye maara ihe a ga-abụ eme ya ọ dị ya njọ, emekwala ya onye ọzọ. Achọrọ m ka ị mata na e nwere dimgba bụ eziokwu, mana e nwekwara apịtị. Ụbọchị niile nwekwara ike ịbụ maka nke onye ori, mana otu ụbọchị ga ha abụkwa nke onye nwe ụlọ. Nke a pụtara na ị nwere ike ị na-emejọ ndị mmadụ na-aga, ị na-emejọ ndị mmadụ obi a na-atọ gị na-agafe, ị na-aza eze onye agwana m. Mana mara amara na ụbọchị ị ga-emejọ onye obi akpọ ibe gị, o zienu gị imi ma dosikwa gị n'ọnọdụ ị ga-anọ. Ehenụ, maka na kpalụta akpalụta bụ n'ukwu aṅara, ije kpalụta n'ukwu onugbu, ị bụchaa ụba dị na ntị ma onye a gwara kwere. Ada Ọlaedo na-asị na nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Onye mejọọ ya yọọ mgbaghara, onye mejọrọ ya biko gbaghara maka na ụtọ bụ eleta aghara.